Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụ na ibu anyị abịa. Ndị be anyị, achọrọ m ka m gwa unu na UK visitor visa oghezi oghe. Ndị UK kamgbe agbachala asịrị ọlụsi ọlụ asịrị ndị mmadụ na-agazi Canada fa afụzie n'obodo fa na-ada fa wee tinyezie visitor visa ka ọ dị simpụl. Ya bụ ụmụnne unu ga na-ene anya na-enelu anya wee na-atụgbu atụgbu na-eli. Ya bụ unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa unu ga na ya bụ unu eji n'ọsọ na-agbakwulu ihe. Ya bụ many open ways kitas, many open ways. Ya bụ ngwachi unu nke a o nwekwe nke mma ewetelu unu ọzọ wetekwelu unu ọzọ wetekwelu unu ọzọ. Kedu ihe eji abịala visitor visa? Ọfịakwa na arụ oduka ọfịala arụ mana ọfịala arụ ọ bụ inwe ezigbo ọrụ ezigbo ego na-abatala gị ụgwọ ọnwa gị isevu ego adị na akaụntụ gị ihe dịka 5 million dị ya ma 6 ma 10 ọ dị ya afụ ka o si abata ọ na-abakwa ọ na-abụ ịmago bido nnọọ 5 million wee gbagobe idu good to go. Ezigbo ọ bụrụ na ị na-alụ ezigbo ọrụ ije gwa ndị ụlọ ọrụ unu na ị na-aga live, ndị ụlọ ọrụ unu ede akwụkwọ na ị na-aga live, ị na-aga holidays. Kitas a na-enye ịma na a na-enyebu 3 months anọkatafa a na-enyezi 6 months. Kitas a na-enye ma 2 years ma 5 years ma 10 years ọkwa jos visitor visa. And ị ga-eji nwụzi elu ọrụ, ị ga-eji elu lụọ ọrụ wekweli enye semina, ị ga-ejikwu wee gụkwa akwụkwọ. Nya ihe ị ga-ejizi visitor visa mee do too much na UK. Family nnọọ ka ọ dị attractive. And visitor visa nụa you need agent. Ije chọba agent bụ inye onwe gị nsogbu. Family ka ọ dị very simple. Link eji eme nya bụ visitor visa ọ dị na gọọmenti webụsaịtị ewepụtago mee vidio mme wee tinye na YouTube channel anyị akpọ Igbo Class World and class nke YouTube anyị eji ka wee spell ya KLASS Igbo Class World. Ijili class nke si na-achọ ịyara afịa. So emechego m vidio nwanne ụnyaa wele link ahụ tụbunye na description. Ilu na description ị ga-afụ ya ifu link ahụ. Ihe ị ga-eme bụ ije akwado ichitacha akwụkwọ ma ị nwere ụlọ ma ọ na ị nwere property ma ebe ibi anyị ajụchakwa gị jụọ gị ma nne nne gị ma nne nna gị ma maiden name fe onwere nke ada ajụcha. A na-ajụcha ma ewu bụ unu ma ọkụkọ bụ unu. Ịmago ị na-edenye chelufanya ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ị na-edenye chelufanya. Ihe ahụ bụcha nnọọ for formality. Nnọọ ihe adị interested in bụ gị na onwe gị ka adị interested. Ihe ndị a na-edekọbezi bụ ka ọ bụrụ mana ị ga-edenye ya bụ ọ bụ dọkụmentị ị ga-achịtacha izukọba na ị nwere ezigbo ego izukọkwanụ fam na ị ga-anaghachi. Ọ bụrụ na ị nụrọ di na nwaanyị ị ga-eweta extra dọkụmentị igosi strong ties na ị ga-anaghachi. Ndị be anyị onye nọ 5 years 10 o sigonu na visitor pụọ ọ bago na onye bi ebi unu afụ gị. So visa fee ka ị ga-akwụdebe mana amasị unu jiri aka unu mebe ọtụtụ ihe. Unu rapụzie isi mmadụ chọọlụ unu good agent ọ bụ enweghị akwụkwọ niile ka unu ji achọ good agent. Bank statement ọ bụ 6 months ka a na-achọ. Salary slip gị igosi accommodation ọbụ ị ga-anọ igosi fanya inwe ike n'ụlọ ebe ahụ kwụọ ụgwọ hotel accommodation maọbụ na ị ga-anọ be friends maọbụ relative emenya approve yes ị ga-anọba anyị. Idete akwụkwọ from ebe ị na-alụ ọrụ ị na-alụ ezigbo ọrụ idetechie na tax gị na ị na-akwụ tax iwetechiche enye zukọ. Ọ bụrụ na ị na-eme biznes izukọkwen financial stability. Ịma ndị a chọrọ ego ọ bụ so ego nya bụ onye ayara abịa kọsụ nsogbu na kọntrị fa chọrọ onye nọ mma fa chọrọ ofeke. Ya bụ ị ga-emenie ka ị dịka isokwe n'ihe a na-eme. Ị ga-emenie ka ị dịka ibu odenigbo. Ịma na isi na ibu odenigbo ichita na akwụkwọ iji bụrụ odenigbo. Akwụkwọ eji bụrụ odenigbo inwe ike gaa azụ je chịkọcha anya ime application. Kịta link ya ntụpụtara unu ya na Igbo Class World YouTube channel a ọ ije tinyebe n'akwụkwọ
ije tinyebe akwụkwọ ifụkwanụ ka o si adị nya ifilu chegodi linki ahụ maka linki ahụ ibidie 3 weeks ifilu chenye within 3 weeks ya enyego gị visa ma ọ bụrụ na ị meritlie ọ bụrụ na ị merit ekwenye efe ajụ gwa gị ihe ajụjụ ọ bụrụ na adịnaghị bugo gị visa na o nwere ihe eji dịnaghị imedo ihe ahụ ọ dịkwa mma a ga-enye gị visa na adịnaghị gị visa ị na-ebezi si na adịnaghị gogo onwezi ndị ọzọ ga-anabata gị a ga-anabatacha gị ma imezie ihe ahụ a sị na imere ọfụma ọ dị mma a ga-anabata gị na-afụ gị so ị nwekwa ike ije were linki ahụ na-efil fọm ka ịfụkwanụ ka o si adị ị nwere ike ilube na ngwụcha a sị gị kwụzie visa fee ị nwezi ike ịgakwa azụ jos ka ị nwee experience ka ịfụ ụmụ ihe a na-ajụcha ma ihe asịsị weta unu aghọtago unu chọọ ka nye unu linki ebe a unu chọọ ka nye unu linki ọ bụrụ na unu chọọ ka nye unu linki ebe a mma agwa ndị admin anyị fe nye unu linki mana onye chi ifi ọsọ o jezie na YouTube chanel anyị ọfie ebe ahụ na description ka m tinyelie ya bụ anyị jikwa oghere anyị na-asị unu na echi a ga-eme asọmpi na Facebook anyị nke akpọrọ Igbo Class World unu bi ebe ahụ bịa nọnyere anyị onye mechie ọ ga-ebu akatamkpo ego na ma onye gbata ihe nnọọnụ ndị be anyị daalụnụ biko onye na anyị akara ịfụnanya ma kesakwa bịanụ ka unu gosi akara ịfụnanya na ihe Igbo na-amasị unu ndewonu ka emesịanụ.